Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ụkwa ruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe nna Chude kwuru na ihe ga-aka mma bụ na ya ga-azụpụta ọtụtụ ndị obodo ya, ka ọ ga-abụ onwe ka ihe siri abara ya na nwunye ya na nwa ya ahụ, ha ahụ onye ga-asị ha na ya nọ. Ọ bụrụ na a chọọ ya ahụghị ya, ndị ya zụrụ ga-ahụ na Chude gara akwụkwọ nke ọma, n'ihi na ndị Igbo tụrụ ilu si na nke na-anọghị n'ụlọ anya dị okpu etere ya nkwụ, maka na uche ya onye nwere mmadụ ka onye nwere ego. Ụbọchị akwụkwọ bidoro, chi efoghị efo, Chude buru igbe akwụkwọ ya gawa n'ụlọ akwụkwọ. Mgbe ọ ruru ebe ahụ, o chere elu chaa ala ka ọ hụ Ngọzi anya, ma ọ hụghị ya. Ọ maghị ma ọ bụ ahụ na-arịa ya, ọ maghị ihe ọ ga-ekwu ekwu, ma otu ihe ọ ma bụ na nwatakịrị ibe ya jenahụrụ ihe ji ya dị. O chere ụbọchị niile ahụ ma Ngọzi abịaghị akwụkwọ. Mgbe ọ na-ala ka akwụkwọ gbasara, ihu dị ya ka nwoke nwunye ya nwụrụ. Mgbe ọ batara, nne ya jụrụ ya ma ahụ adịkwa ya. Ọ sị ya nne ya gbara ya nkịtị. Mgbe o mere ihe ahụ abalị atọ, nne ya wee mara na ọ bụ oke ihe mere mkpu ji ada. Ugbu a ka nne ya chetara na mgbe ọ nọ n'ụlọ ọgwụ na ihe o tiri na mkpu bụ Ngọzi Ọnwụka. Mgbe ya na Ngọzi Ọnwụka na-eje akwụkwọ n'otu ebe, ihu na-adị ya sam. Ma ugbu a Ngọzi Ọnwụka ejewere akwụkwọ n'ụwa anị, ụbọchị wee ghara Chude. Amara ihe na-arịa mmadụ, ọgwụgwọ ya anaghị esi ike ka nke amaghị ihe onye ahụ na-arịa. Chude, ọ bụ nne ya kpọrọ ya, ọza ya gawa ebe nne ya nọ. Mgbe o ruru, nne ya gwara ya na ha abụọ ga-ayị ụbọchị ụka na-abịa gaa na be Maazị Ọnwụka. Ihu bụ ya naanị ọchị. Nne ya achọghị ịkpọ Ngọzi aha, maka na ọ chọghị ịgwa ya na ọ ma na o nwere ihe ya na Ngọzi na-ekpuchi aka. Site ụbọchị ahụ, ahụ na-arịa ya wee kwụsị n'ike. Ugbu a, o chezọwara Ngọzi nwayọọ nwayọọ, maka na ihe amaghị ka a ga-esi mee ya ahapụ ya. Ihe chi bọtara ewere. Nke ọzọ, nnukwu ọbịa bịa, obere ọbịa afanye n'ufo. N'afọ a ka ọ ga-elele ule maka akwụkwọ nke 6.